Igbo mụrụ nze m ọzọ na-ekwu sị na okenye ama nọdụ n'ụlọ ma ewu amụọ n'ọgbụlụ. O nwere ọtụtụ ihe ọ ga-abụ nna afọ, ana m ajụ sị na-enwekwala okenye n'obodo a, na-enwekwala okenye na ụmụnna dị otu a. Ọ bụrụ na ị na-anụrụ m okwu, ọ bụrụ na ị na-awụ ụlọ, biko kpọrọ ụmụ gị gaa ọgbakọ ụmụnna ka ha mụta ihe ga-enyere ndụ ha aka. Maka a na-asị na isi awachi okenye ọfụlọ oruere nwata. Ọ bụrụ na ụmụ gị anaghị abịa ọgbakọ ụmụnna, nzukọ ndị inyom ọna maọbụ nke ụmụada, kedu ka ha ga-esi wee mata ihe chere ha n'ọdịnihu? N'iji ego doesn't matter. What matters bụ the legacy ị ya drop ụmụ gị na ọ bụrụ na achọ gị afro gị. Nkwu ehu okwu ha sị na ụmụnna ajọka. Ọ bụrụ na ụmụnna gị ajọka, iru ọgbakọ ụmụnna, single that person out. The most strongest kindred enwere in community bụ ụmụnna. Maka na ụmụnna gị siere gị ịmalicha, mana isiere ụmụnna gị ha ga-ericha. Ka ụmụ gị mụta omenala and ọdịnala eji wee mara ndị Igbo maọbụ ọdịbendị. Ihe nji agwa gị bụ na o nwere one of the trending video m fụrụ on social media ebe a noble person amarọ ka esi were eche ndị ọbịa ọjị. Amarọ ka esi were eme gịnị anabata ndị ọbịa. Amarọkwanụ ka esi were eme gịnị agụ ọjị. Okenye ama nnọdụ n'ụlọ ewu amụọ n'ọgbụlị. Anyị enwezighị okenye because of the religious mindset have taken away from a lot of peoples, have forget about their culture and their tradition. Ndị Igbo nwere omenala ka ha si wee dowe omenala and ka esi were emenya bụ ihe. Omenala abụrụ ajọ ihe. Ka ị ga-esi wee gwa m na nwa amadi ya nna adị afụtụ na nna ya edebekwara afa ya na ụmụnna, ọ na-abatakwa ọgbakọ ụmụnna? Ego abụghị everything. Ọ na ụmụnna gị ka ị ga-abịa ije ọgbakọ ime ajọ ihe agwa gị ya n'iru, irrespective of your money, your position in government. Ị ma na ọ na-abụ n'ọnụ ụmụnna ka a na-ama onye tọkarịsịchanụ ka esi eme ya. Eke anụ ụmụnna, egbuo anụ n'ụmụnna. No matter how position you acquire in government or ụdị echichi gị, o rue n'ụmụnna ka ị ga-ama onye tọrọ gị. Ọ bụrụ na ị nata ụlọ, hapụ ụmụ gị ka ha gaa nzukọ ụmụnna, ka ha jee ebe a na-eme ihe nwanyị, ka ha mụta. Maka na achọọ gị afụrọ gị echi niile, ọkwa ụmụ gị ga-anọchi anya gị. Maka na ọ na-abụ nwata hụnite isi ya enu n'ụmụnna ama na ọ bịara, mana ọ bụ nwa mara ife ka eji aga nzukọ ụmụnna. Ka obe m otu a n'onu, maka ndị be anyị sị na atụala ọmarụ, atụala ofeke ọsọba isi n'ọfịa. Aka mbụ nwanne unu nwoke bụ Maazị UC Igbo. Anyị ga-adị ka emesịa.